smile on me, butterflies in my belly, Obina summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, you know they carry me, they play. Obina Samo, Ideme Obina Samo. Obina Samo, Ideme Obina Samo. Jesus, Ideme Obina Samo. Obina Samo, Obina Samo, Obina Samo, Ideme Obina Samo. Jesus. Because of Jesus, I've got joy overflowing, unlimited favor, peace like a river in my soul. Because of Jesus Christ, I've got joy overflowing, unlimited favor, peace like a river in my soul. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly, butterflies. Obina Samo, Ideme Obina.
My brother, Lord will be you. Echezona, Lord will be you. Lord will be you. Lord will be you. Udo. Lord will be you. Lord will be
Chinyelude, no one you can see with you come. Echezona Oraukwu anyị kere Ofoegbu nke nọ na-akị kwelechi na agbaeze bụkwazị ọkọ gbara ga-agakwa nwanne anyị nwoke ahụ wesi aga nke ọma anyị kelere ime David Ofoegbu ka ndị ndị ọzọ ndị na-ekwenụ gara aga ndị ya ezumike ebebe oji nwenụ mee ife nke ndụ ebe kakwasị na mkpụrụ obi ka mkpụrụ obi ezuru ike na ndụkwa ezinụlọ Payaso mezuru ike nna Emeka na ụmụnne ya na ụmụ Ogbuefi n'Inukwalaka ibe anyị Oraukwu ka ọ na-aga agapụ nnafe ochie akwa wesi aga nke ọma Ana ndị ụmụnne ndị ụmụazụ na-ese mmadụ amadụ ibe anyị Oraukwu ọgọ ka ọ bụ Thank you.
nke ọma. Anyị na-ekele ụnụ wee na-asị ụnụ daalụ nledo ọma. Ụmụọba na Ezenaja Amadi ibe anyị ọrụ fara ka aga pụọ nwanne fa nwoke akwa wee si aga nke ọma. Ndị ọzọ na-esofa n'azụ bụrụ ụmụ di ana nwaanyị ebe a nwere ajọ ọbịa dị na ya nọ. Ezinụlọ Jọọjị ọgbachara meka na ụmụnne ya maọbụ ụmụ ogbuchi anyị. Tiere ezinụlọ Godfrey bụ ịlọ mara ke na ụmụnne ya ọmụmụ azụ na Ezenaja. Ọ na-aga agapụ nna m ochie ahụ wee si aga nke ọma. Virgin Maria, Virgin Maria, Virgin Maria. Ndị ọzọ na-aga kịta bụ ezinụlọ Krisọma Mangwo ka ọ na ụmụnne ya ma umesi akamudo Papa ọgwụ ọmụ dị anamụ na ezinụlọ edebe Ofoegbu. Ọ na-aga agapụ ọgọba nnaba ochie akwa wee si aga nke ọma ikele n'ụlọ Okechukwu n'ọmụmaazụ na Ezenaja ọgọ ga-ahapụ n'ihi na a na-anụ obi nwanne ya nwoke lapụ. Ọ na-aga agapụ ọgọba nwoke ahụ wee si aga nke ọma. Eze okwelu mma fọmụmụ nnepọ na Ezenaja dịka otu ebe Chinyelude mụtara nwa ya nwoke Sotochukwu na mmiri Chukwu wee si agapụ ya kwasị aga nke ọma ike. Bịachukwu nsọ na ke n'obi ndị kwara nọ site mmụọ nke n'ike eke nwefa ayọ Chukwu onye si n'ife nke mmụọ nsọ na-eguzoro obi dịkwa mee ka isi n'ofu mmụọ afọ nwee ezi uche na mbụla gị oge niile si na nkasi obi ya si na Kristo gị onye ga-emeghe ebele ọnụ anyị bata nyere anyị aka o Chukwu bata nyere anyị aka o Chukwu bata nyere anyị aka o Chukwu
Children and one among so ekwere na Chukwu onye pụrụ ife n'ime onye kere n'igwe na na-edosa obi isi onye afọ ime selite nke mmụọ nsọ amaghị na Virgin Maria ọtabụ the Pontius Pilate akpọrọ ya n'obe ọnwụọ onye si na mmụọ amụsị nke ịtọsa nwa mpụtara ọgbọ n'eluigwe bapụ ọ ga-esi bịa chebe ndị ndụ na ndị nwụrụ anwụ ikpe na mmụọ nsọ na nsọ karịrị na mmekọ nke ndị nsọ na mgbaghara nke njọ na mbido na ọnwụ na-anọ n'eluigwe ka otu dụrụ afa gị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe ekele Maria jupụtara na grace na Silva nyere gị ndị ngọzi na-echi ka onye n'ọbịa dugozi n'afọ Jesu otu obi nna na nwa na mmụọ nsọ biko Jesu Jesu meela anyị ebere ka mkpọda bi ka mkpọbi na-ekwe m gara aga Jesu meela ebere ka mkpọbi ezuru ike na ndụ kwa onye ike afọ nke mpere testimoni ka desosita ahụ awụtewutere n'obi na ọsọ mee nke sọrọ ya ihe rozuru isoro ndị nwenụ ị ga-enwe nzọpụta n'uju n'ihi dị nwenụ ndị ebere ọ bụ ya ga-agbapụta ndị Izrel na njọ ha onye nwanyị cheta n'alaeze gị nara mkpụrụ obi nwa odibo gị Echezona David onye nke isi n'ụwa kpọrọ mee ka ọ bata na be gị ebighị ebi n'eluigwe nye ya ọnọdụ n'etiti ndị nsọ gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe abundantly, abundantly, open a summer. What the world gonna do to get it to me? Abundantly, abundantly, open a summer. Made everything brand new, everything brand new. Butterflies in my belly, open a summer. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly, butterflies, open a summer. Now they call me blessed because of Jesus. I said they call me favor because of Jesus Christ. Because
anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, mee ka ekpere nke anyị ji umeala arịọ ruo gị ntị. Mee ka mkpụrụ obi nwaodibo gị Echezona zuru ike na ndokwa. Ekene dịrị Chineke, Nna nke onye nwe anyị Jesu Kristi, Nna nke ebere, na Chineke onye nkasi obi niile, n'ihi na ọ bụ site na nkasi obi na nsogbu anyị niile ka anyị ji were nwee ike site na nkasi obi ahụ nye na-akasịrịta ndị ọzọ obi na mkpagbu ọbụla dịrị ha. Ngọzi dịrị Chineke, Nna onye nwe anyị Jesu Kristi, ka anyị zanụ ya. Eji mmiri nsọ agọzi ahụ nwanne anyị bụ David Echezona Ofoegbu, wee na-ete ya mmiri, wee na-elota mmiri Chukwu emere ya, nke Pọl dị asọ dere maka ya, wee sị, mmiri Chukwu emere anyị ncha n'ime Jesu Kristi bụkwa n'ime onye nwe anyị, bụkwa n'ime onwe ya ka emere anyị ya. Enikọrọ anyị na ya n'ọnwụ ya, ya bụ dịka Kristi ji ike ebube nke Nna wee bilie n'ọnwụ, otu ahụwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu n'oyiyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu n'oyiyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, anyị ji umeala rịọ ebere gị, were obiọma nara mkpụrụ obi nwaodibo gị David Echezona Ofoegbu, na o mehiere site n'adịghị ike nke mmadụ. Biko gbaghara ya ka ọ gafee na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị.
ha ga-achọpụtakwa ìhè dịka ikirịta ọkụ si adapụta n'okwu ọkụ. Ha ga-achị mba niile na mmadụ niile. Chineke ga-abụ eze ha ebighị ebi. Ndị ahụ chọkwudere na ya ga-agapụta eziokwu. Ndị kwudosiri ike ga-ebinyere ya n'ịhụnanya, n'ihi na a maara na ebere na-eche ndị ahụ ọ họrọ. Ọ na-echekwa ndị nke ya niile. Okwu nke Ofoegbu. Otu ụbọchị n'ebe gị ka mma karịa nnukwu n'ebe ọzọ. Otu ụbọchị n'ebe gị ka mma karịa nnukwu n'ebe ọzọ. By their fruit, we shall know them. They have come the road that held us together, and things has fallen apart. If our people was upon a true together, you are getting more wrong. Then you can get to a point of my or if you want, the man check their man, then I have to defeat our people. Ọ na-abụ anya mbara ma ọ ebe a nụrụ ụlọ ọtanya ma ọ bụ nna ma ọ bụ ego
n'anya ebudo ozu ọbụla na-abata ma fada ma bishọp ma prezident n'anya enweghị onye mfụrụ ga-ebuba na rum ya achọ obodo rum ahụ otosicha ọmarịcha akwa ahụ otosicha ịma onye akwa nji anọghị ya nwụrụ ekwu dị ji na moto ụmụ ya na ndị be ha ji biu n'ọgwụ ozugbo ahụ okwubi anọ okubie ozugbo ebuli ya mmanụ ihe tinyere ya na buut Amen.
ka ọ na-eduzi anyị n'ụzọ nke a na-efe gị. Mee ka nwanne anyị David Echezona Ofoegbu, onye nke ketara oke na Yukarịstịa nke a, ketekwa oke n'oriri nke ndụ nke Kristi kwadobere anyị, onye dị ndụ na-achị ebebe. Otuto Jesu. Eluigwe n'ụbọchị taa na ndụ edobere anyị were kekwa ndị ọkada na maasị dị asọ na-ekene nkwa ya, na-ekene ọha, na-ekene katkis ma brothers wee na ya ọdịnihu n'aha Jizọs. Naanị ekele enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ. Anyị ga-akasị nchekwa anyị na ọ ga-eso Kristi n'ike ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị na-enwe n'ime Kristi. Anyị na-ekele gị maka ihe ọma nke anyị ji gọzie ime obodo gị David na ndụka pụrụ ịnwe ahụ n'ọma ndị a bụkwa ihe ịrịba ama ka anyị ga-amata obi ọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere were ebere gee ntị na-arịọ anyị na-arịọ gị onye nwe anyị kpọghee mkpụrụ obodo gị David ọnụ ụzọ nke paradaịs. Nyekwara anyị aka na ndị ka nọ n'ụwa anyị ga-ekwusịta okwukwe na-akasịrịta onwe anyị ruo mgbe anyị na-ege Jizọs Kristi. Etu a ka anyị mara na David ga-esi nọnye gị oge niile. Anyị na-arịọ mkpa site na Kristi onye nwe anyị. Amen. Because of Jesus Christ.
nọrọ n'ime ili mkpụrụ ụbọchị 3 wee si otu ahụ gọzie ili nke ndị niile kwere na gị. Ya mere ndị niile ahụ ha nọ n'ime ili jiri nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị bụ David Echezona Ofoegbu nwee ike ịnọ n'ili nke azụ ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuli ya n'eyi ihe ya onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o nwee ike iso binyere ndị nsọ gị n'eluigwe ebe ebe. Ugbu a anyị na-adọnye ahụ nwanne anyị bụ David Echezona n'ala ka ọ laghachi n'ebe nke o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ a kpọrọkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilie. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwoo wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Nna nọ n'eluigwe, ekene Maria. Nwanne m ebere, Kristi ebere, onye nwanne m ebere. Ka anyị rịọ arịrịọ maka nwanne anyị nwoke bụ David Echezona Ofoegbu, onye kwuru sị mụ onwe bụ mbilite n'ọnwụ na ndụ, onye kwere na ọ bụrụgodu na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ, ma onye nke dị ndụ kwere na m agaghị anwụ ma ọrị. Ihe anyị ga-aza bụ anyị arịọ gị nụrụ ọnụ anyị. Ka gị onye gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarọs hichaa anyị anya mmiri, anyị arịọ gị Kristi. Ka gị onye kpọghachi ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị David ndụ ebighị, anyị arịọ gị Kristi. Ka gị onye nwere onye ori nke chegharị nkwa iru na paradaịs nabata nwanne anyị David na alaeze eluigwe, anyị arịọ gị Kristi. Eji mmiri baptizim wụchaa nwanne anyị David ga-etekwa ya mmanụ nke nzọpụta. Onye nwaanyị nye ezumike n'etiti ndị nsọ gị, anyị arịọ gị Kristi. Eji oyiri nsọ nke ahụ na ọbara gị wee zụọ nwanne anyị David nye n'ihe oche na nnukwu oriri nke alaeze gị, anyị arịọ gị Kristi. Anyị nọ n'uru n'ihi ọnwa nna anyị David, ijiri okwukwe na olileanya nke ndụ ebighị kasị anyị uru, anyị arịọ gị Kristi. Nna pụrụ ime ihe niile, ebe ọ masịrị gị ịkpọrọ nwa odibo gị nwoke bụ David Echezona Ofoegbu n'ụwa nke a, anyị na-etinye ahụ ya n'aka n'ala n'ebe nke o siri pụta. Kristi bụ onye mbụ siri n'ọnwụ bilite. Anyị maara na ọ ga-akpọlite ahụ ya nke kpọrọ ịnwụ anwụ ka ọ dị ka nke ya na-ebube. Anyị ewere nwanne anyị bụ David Ofoegbu tinye n'aka dị nwenụ anyị, nabata ya n'udo nke gị, ma kpọlite ahụ ya n'ụbọchị ikpeazụ. Ka mkpụrụ obi David na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga n'ebere nke Chinyelude ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka imere nwanne anyị David Echezona Ofoegbu.
Nke mbụ, nwaodibo gị nwere oke ime ihe bụ uche gị. Ekwela ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwaodibo gị bi n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọ ya na ndị nsọ mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Nye ya ezumike ebighị ebi, o onye nwe anyị. Ka mkpụrụ obi a zuru ike na ndokwa. Ekpere maka ndị na-eru uju. Anyị na-arịọ Ojukwu ebe anyị na-akwa akwa arịrị maka ọnwụ nke nwaodibo gị bụ David Echezona Ofoegbu, ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Nye anyị amara gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile. Ka ọnwụ mberede maọbụ ọnwụ akwado ya kwado ghara ikwudo anyị, kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike isonye banye na-aṅụrị ebe ebe site na Kristi dị nwere anyị. Because of Jesus Christ, I've got joy overflowing, unlimited favor. It's like a river in my soul. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly, open up summer. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly, butterflies, open up summer. Now they call me blessed because of Jesus. I said they call me favor because of Jesus Christ. Because of Jesus Christ, you made everything brand new, butterflies in my belly, open a summer, in a may open a summer. Doctor Jesus, I am a Roman Catholic nke Oraukwu. Anyị bịara maka ife dakwasịrị anyị nche niile. Ọnwụ David bụ ọnwụ mmeta ezinụlọ be ndị Ofoegbu, metakwa anyị nwabụrụ ndị St. Joseph. Anyị bịara isi unu ndonu, so ndo ka anyị na-agwa unu. Nke ọzọ dịkwa n'ime na unu n'anya ife anyị bụrụ ebe a bụ ego atụtara ọbụ m ka ọ bụ gị. So na ego nke anyị nwa na ife eji emekarị bụ eji ekwu maasị werekwa ya na-eme ife ndị ọzọ niile. So anyị na-arịọ unu bie, anyị nwere onwe anyị nọkwu n'ebikwa, so nalụ n'ife a
Odo Jesu. I'm making in the Catholic Church niile, St. Joseph, Catholic ụwa niile, ekele ndị ụka na-ekele onye ọbụla. Afọgo m ibe m n'ụtara, ejimefa ezinụlọ Ofoegbu niile na-ekele onye ọbụla. Na-asị nke abụọ bụ nke ọbụ, ole ebe izukwu ya, eje na-ekwe masị dị asọ. Ka o wee ruo ebe o kwesịrị iru n'aha Jizọs. Daalụ nụ.